Ndị ọma na-ege anyị ntị, ndewonu. Aha m bụ Maazị Sugarman, nwanne unu nwoke na-ewetara unu ilu Igbo na handle anyị bụ Sugar Family TV. Tupu m aga n'iru, aga m achọ ka onye mụ na ya nọ na nke ụbọchị taa bụ Lọlọ Roberta ka o kelee ọhaneze. Igbo ndị ọma na-ege ya ntị, ndewonu. Igbo ndị ọma na-ege anyị ntị, ndewonu. Ilu Igbo ka anyị na-ewetara n'ụbọchị taa bụ ilu Igbo nke na-asị, ngwere niile makpu afọ n'ala, mana onweghị onye ma nke afọ na-asa. Ngwere niile makpu afọ n'ala, mana onweghị onye ma nke afọ na-asa. You wanna try with me? Ngwere niile mafasa. Jesus. Is it? Jesus. Mufasa. Blood of Jesus. Blood of Jesus. Don't be too dead, not Mufasa. This one is what I mean is ngwere niile, say it. Ngwere niile Makpu afọ n'ala, makpu afọ n'ala, onweghị onye ma nke onye gone mwente afọ na-asa. afọ na-asa. Ngwere niile Ngwere niile makpu afọ n'ala, makpu afọ n'ala, onweghị onye ma nke ngwere monkey afọ na-asa. afọ na-asa. The English translation says, all lizards are laying flat on their stomach. No one knows the one that is having a stomach problem. Every lizard that you see, they are laying flat on their stomach. Nobody knows the one among them that is having a stomach problem or having a running stomach. Now, the meaning, everybody in this world have one or two problems. It's only our dressing or our clothes covers it all. When we come out to the public, dress all nice, our problem doesn't show in our face. So everybody in this world, whether young or old, rich or poor, big or small, have one particular problem in this life. But our clothes covers it when we come out. Can I say something? Yeah. Okay, this reminds me of like social media. Yes. It's like everybody paints a really happy picture on social media, parties, dress, everything like that, glamour. But then some people are either suffering the depression with self-acceptance, everything like that, anything like that, even money issues. Yeah. So that is why Igbo people say, ngwere niile makpu afọ n'ala, onweghi onye ma nke afọ na-asa. Simply means everybody in this world, no matter who you are, you have one problem or challenge or the other that you are facing. But when you come out all dressed up, flashy and all good with your expensive jewelry, cars and everything, it covers it all. We don't know. Nobody knows. Unless you share it with somebody. So let's try it one more time. Ngwere niile Ngwere niile makpu afọ n'ala, makpu afọ n'ala, onweghị onye ma nke onweghị onye ma nke onweghi monkey afọ na-asa. afọ na-asa. Otu aka ọ dị. Ngwa ndị ọmadụ ga etu na-emela ndị nọrọ na nke izu ụka anyị si onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Biko tinyere anyị akara ịhụnanya, tụsa ozi ya ka ihe omume ahụ ike na-aga aga. Ndewonu. Ndewonu.